Ọtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo abịakwanụ m n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na Oraifite na-anọ n'isi ya. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia maọbụ n'Eziokwu TV, kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na Oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa mmiri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, isiokwu anyị ji wee bịa bụ ihe kwesịrị ịma: Godian religion and philosophy. Our today's topic is Godian religion and philosophy. Isi ozizi na nkwenye ndị na-efe ya bụ otu chi agbọrọ ndị Godians. Ama m ọtụtụ ime na anị bụrụ maka ya. Anwụ na ngwọ na nkwụ na-abịa. Egwu nụrụ bụ egwu anyị ji amalite ofufe. Yes. Ọ na-echọrọ ịdownload egwu a, jee na social media platforms: Automac, Audiomack,
iTunes and rest of them. Afia. Yes. Egwu ngalaba na-afụ maka mgbasa ozi ọdịnala Igbo. Ugochi to Ordinary Temple. We have all the rights. Now, before I go n'iru, ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa ọbụla nke ọnwa April ka na-aga n'iru. Ndị niile sonye na ya bụ aja ụbọchị Friday ka m enwe chance isendere unu nchịkọta ya ma ọ bụrụ na achịkọta ya. Yes. Ka bụ ihe ị kwesịrị ịma. So ndị sonye na ya bụ aja m ndị ga-enweta ihe onyonyo ha na their WhatsApp numbers only. Dịka isi malụ Ugochi to Ordinary Temple, anyị anaghị eshow ihu ọrụ na social media. Anyị anaghịkwa eshow testimonies. You know why? Ọ dịrọ necessary. Mana I can tell you, na aja anyị na-achụ na Ugochi to Ordinary Temple bụ aja mbunye elu, aja epụta ihe, aja esigoro na ya bụ n'imirikite ndị mmadụ elu. Yes, anyị malitere ịchụ aja anyị iri na igwe ihe karịgoro 2 years. O nwere ndị na-esonye na anyị na aja since anyị bidoro till date. O nwere ndị na-agba every January ha akwụ ụgwọ throughout the year. 2024 enweghị imirikiti ndị mmadụ ndị buku 2024 as a whole. Enwekwara ike isonye na aja n'ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Distance abụrụ ebere ya n'ọrụ mmụọ anyị na-arụ na temple maọbụ na aja anyị na-achụ. Ihe ị ga-eme wụ ịfọwọrọ ya token donation. Then chat ya m na WhatsApp. Forward ya 3 prayer requests. Anyị ga-edebe ya 3 prayer requests na altar na-achụ aja na-aga ụfọdụ ekwubi okwu n'isi ụbọchị ọbụla gaje n'ọnwa abụọ. N'isi ụtụtụ a ejegori m na temple chụọ aja gaa ọfọ kwubi okwu n'isi ndị niile sonyela anyị nke ọnwa. Ụbọchị nchịkọta ya anyị ga-eje na mmiri je chụọ aja n'afa mmadụ dum. Gbagota na temple chụọ aja to entities of powers n'afa mmadụ dum. Jeje n'ebe nchụ aja gbuo eburu wee mesara aka n'afa mmadụ dum. So ọ bụrụ na na-echọrọ isonye na nke ọnwa Mee ebe ukube gị chat ya m na WhatsApp ma ọ bụ na o nwere ajụ inwe na nkụzi a chat ya m na WhatsApp nọmba sinda 0805 7837672. I repeat 0805 7837672 ma ọkwanụ 0813 8243871. I repeat 0813 8243871. Ọ bụrụ na ị na-anụ olu m site n'Eziokwu TV, ịlaikiri nkụzi ị na-anụ kịta, ị chọrọ ịnụ ya ọzọ, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite watch ya. Ọ bụkwa na ị na-watch n'Eziokwu TV, onwe Nollywood movie ọ bụla ịwọchị na channel ị chọrọ ịwọchị ọzọ, jee na my YouTube channel Ugochi tubelu Movie Productions ma ọ bụ na Eziokwu Great Movies na YouTube ịwọchị ya. Ọ bụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood Movies na YouTube ịwọchị ya. Ka ị na-awọchị ya na-eshigharị ya ndị mmadụ. Ekedego m ndị niile joinere anyị na live program nke ụbọchị taa. A sị na ọmaka ya emela ụnụ ka ị na-ajoin na-eshi ya ka ọ na-erute ụmụnne gị friends and well-wishers ka ha nụ from the horse's mouth. Ọ sị ya bụ ihe njọ ka imele ma ọ bụrụ inye ọbụrụ gift. The only thing ị ga-eme bụ imetụ aka na share button ka ndị ikwu na ndị ibe gị nụ from the horse's mouth. What like I na-ekwu oge ọbụla, what you don't know is only a mystery to you and not to all. Ị ga ntị na nkụzi a, ị ga-amụta nkụzi ga-eme ka ị na-agba n'aka na-agba n'ụkwụ maka na ịnụbọrọ ya mbọ. Yes, maka na asị n'ebe onye fudebere ma debere ka ọ na-aghọta debe. Ọ bụrụ na ị ga ntị taa, ị ga-amata ihe ya da-asị o ihe ọ na-emebe exist, ị ga na-agba n'aka na-agba n'ụkwụ mana gee ntị ka ịghọta. Gịnị ka m chọrọ ịkọwa taa? O nwelu ndị amara ọnụ na-enwelu ofufe nsọ otu chi, otherwise known as Godian religion. Ụfọdụ ndị mmadụ na-akpọkwa ụka ọdịnala. Ị nwere idea? Ama na ụfọdụ n'ime unu enwere idea. Ka m kọwalụ na o nwere ihe mere na 12 December 1948. Aṅụ na ngwọ na nkwụ na-abịa. Ka m kọwalụ ihe a ị mara. N'ọnwa 12 December na mkpụrụ ụbọchị 12, that is 12/12 1948 ka nke a mere n'obodo a bụ Nigeria n'Enugu. Gee ntị, aṅụ na ngwọ na nkwụ na-abịa. Oge a ka a malitere ofufe otu chi a. Onye ya kpatara na ije na Godian religion na Nigeria,
every 12/12 a na-echeta ụmụnne anyị ndị a ndị nwụrụ maka ihi na ha na-achọ maka ọdịmma ha their own wages. Ọ nwere ihe merenụ oge ndị anyarị na-achị obodo a. Ndị anyarị na-achị obodo a na 12 December 1948. Ọ nwere ụmụnne anyị ndị je na-egwu koolu n'Enugu. O wee bụrụ na ha gwugidoro koolu a, ha wee demand ya ka etire ha nwantachiri ego n'elu ụgwọ ọnwa a na-akwụ ha maka na enwere risk dị n'igwu koolu. Koolu bụ ana ebe a na-atụ ọnụ n'ala na-egwupụta koolu. So enwere many risk dị na ya maka na ọ na-aga emegide ana nwere ike ize. Ịghọtara ya? Ha wee demand ya ka etichara ha nwanchọnchọ ego n'ego a na-akwụ ha. Ndị anyarị na-achị mgbe a wee sị ha onye nyere ụsụ ọnụ na ụsụ enwere ọnụ. Kedu onye nyere ha ọnụ ka ha kwuori sitiri ha ego? Maka na eji ndị be anyị gbara oru nọọ ihe ọbụla ha nwa bụ ndị anyarị chọrọ ịkwụ ka ha ya akwụ. They dare not protest for increment na ya salary bụ ya wages. Enwere idea? So ụmụnne anyị a wee sị mba na ọlụ a ha na-alụ na-enweghị ọtụtụ n'ime ha nwụrụnụ maka ihe nnukwu risk dị na ya bụ igwu koolu. Ha wee lụ ụbọchị ahụ wee pụta wee sị ka ha mee protest, peaceful protest, ka etikwolu ha ego n'oge ndị anyarị na-achị obodo a. Ime ihe ndị a ha wee zipụta ndị force wee were egbe gbawusiwe ndị a. Agbawusiri imirikiti n'ime ha. Ụfọdụ n'ime ha nwetakwara ihe njuri dị iche iche. Mgbe a na-agwa gị ọ ndị anyarị na-achị obodo a. Mgbe a na-agwa gị ndị ụka nọgasị mgbe anwa the leading church e nwere na Nigeria mgbe ahụ bụ ndị ụka Rome, RCM, ndị ụka CMS, Church Missionary Society, na ndị Methodist. Ọha bụ ndị ụka nwegarịrị mgbọrọgwụ na be anyị mgbe a. O wee bụrụ na ndị isi ndị Igbo wee sịkwa ndị mmadụ jekwuwe ndị isi ụka ejekwu ndị RCM ama kịta dịka ndị Roman Catholic ka ha karụ ndị na-eto ụka ka e wee nyefa. Ndị isi ụka Rome kwa aka Pilate na ha chọrọ. Ịghọtara ya? Maka na a na-afụ ndị na ha chọrọ ka ha bụrụ ndị ilo ndị ọchịchị na-achị Nigeria mgbe a ndị isi anyarị. Ha wee jekwa na the same thing na nke ndị Anglican, ndị CMS. Then ha nwa jụkwa decline kwa na ha chọrọ na ha amenye ndị a befitting burial. Ha wee jekwa nke ndị Methodist the same thing. O wee doo ha anya na ndị mana ndị ụka ndị anyarị a na-achịkwanụ bụkwa ha wetachara ụmụ ụka ndị a. O wee doo ndị be anyị anya na ndị a na-enwelu ịkụ aja izu ka emegide ndị be anyị na ọbịa ha bịara abụrụ maka ọdịmma anyị kama nọ na ndị religion nọ mgbe a bụ to fulfill the wishes of their paymasters. Ndị anya mgbe anwa ka ndị nna anyị ha ndị okenye nwere mgbe a ji wee sị mba na ihe nke a karịa. Ha wee jiri aka ha wee bukọrọ ozu ndị a wee je nie ha na Aba, Ogbo Hill, Aba, ebe enyiri ndị a as mass burial. Enyizie ha n'usoro ọdịnala. Ọnya bụ agwa ka ndị nna anyị ha Empire ọkpara ha na ndị nna anyị ha gasị ha buru ibu the founders of this ndị a na-akpọ Godian religion ụka ọdịnala. Ha wee sị n'ebe ọ bụ na ndị anya na ha fụrụ anyị n'anya, ebe ọ bụ na ọ gbaji o wee dọrọ ụmụnne anyị ka ihe ofufe ga-ejikọta iprotect maka interest ndị kwenyelu na ofufe ọdịnala. Ịma one of the reasons ndị anyarị ji wee succeed massively na Igbo bụ na Igbo spirituality enwere founder. Igbo spirituality
onwero leaders ya awụ personal devotion mmadụ na-emere onwe. Do you know na onwere ọtụtụ ndị mmadụ nọ na villages dị iche iche a na-akpagbu maka ihe na ha bụ ndị ọdịnala? Ịma na onwere ụfọdụ ndị mmadụ asụpụrụ na meeting maka ihe na ha na-eme ọdịnala. So etu a ka ọ dị, ọ bụgoro na ịgụọ usoro history akpọ history ndị ụka anyarị, ị ga-afụ na ha kpagburu ọtụtụ ndị mmadụ ndị jụrụ ikwenye n'okwukwe ha. Etu a ka esi eme ndị be anyị mgbe ha bịachi dominate omenala be anyị. So ewee sị oke ka e nwee ka a na-ezukọta, ka ọ ga-abụ nwee onye nwụrụnụ ma ọ bụ ihe ọbụla idefend their own common good, ka ha nwee ike gbakọta ọnụ wee na-eme nke a dịka ini mmadụ. You know na gị nwa na onwe gị na-eme ọdịnala, n'ihi nọ na Lagos, n'ihi nọ na Abuja, n'ihi nọ na Port Harcourt, na ọ bụrụ na o nwee ihe mere gị taa, ị ma na ọ ga-adị very difficult ini gị unless na n'edo na otu ndị ọdịnala n'obodo ụlọ. Ịma so maka ihe ụdị ihe dị etu a, ndị nna anyị ha wee mee gịnị? Wee hibe ka a na-enwe ọgbakọ ụmụnne akpọrọ ndị na-efe naanị otu chi. Founding fathers of this great ọgbakọ ndị na-efe naanị otu chi enwere great personality. Dr. Nnamdi Azikiwe Sonia, BC Iwunna Sonia, Emma Okpara Sonia, Nze Dioramma N'Unubi, Uche Okafọ o Sonia. Enwere many of them ọ bụrụ na mbido kpọsịwa afa ndị niile. Herbert Macaulay, maka na emegidoro mmanwa okpukpere ndị indigenous belief a na-agbasịa, ha buru ibu. Ha buru ibu, ọwa na-emesi ha ebe ha buru ibu. Ndị jikọtara ọnụ wee hibe ya bụ okpukpe ịmata a na-akpọ African Traditional Religion. Ọ dị registered na Abuja, African Traditional Religion, otherwise known as Guardian Religion. Ụfọdụ ndị mmadụ ama ọnọdụ ihe dị etu a na-eme exist, mana ọ dị. Yes, na Nigeria enwelu many branches n'obodo dị iche iche, especially n'ala Igbo. Ka nkọwalụ ihe mara, enwelu close to almost 100 branches na obodo a, especially n'ala Igbo. Ịma na enwelu branches na-abụ na Lagos. Enwelu Orile station, it's a very big station. Yes. So ọ bụrụ ibi na Lagos, enwelu Orile, enwelu na Masamaza. Ịghọtara ya? Ọ dịkwu na Abuja. Ọ dị n'ebe a na-akpọ Jabi na Abuja, opposite Ukrainian embassy. Ị ga-afụ the gate. Opposite Ukrainian embassy, Ukraine. Yes, back esi abịa. Ọ bụrụ na ije na Masamaza, ịma Masamaza, sorry, Nasarawa State. Ije na Nasarawa. Ije na Nasarawa State. Side yanwa, ọ dịkwu ya. A na-akpọ Mararaba. O nwere ebe a na-akpọ Mararaba na Nasarawa State. Mararaba awụ border town Abuja and Nasarawa State. Enwere ebe ahụ. Ije Aba, ije na Ogbo Hill Aba, ọ dị ya. Ama na ị nwere idea. Ka m gbaratawazie ọ n'Imo State. Ọ dị n'Ekwe n'Imo State. Ọ dị n'Aba n'Imo State. Ọ dịkwu n'Ama Ụzarị. Yes, nwere ike nwere idea. Nke anyị ji eme ụbọchị a dedicate n'Ama Ụzarị bụ a single person jee aka ya go ana rụọ ofufe nsọ ndị otu chi wee dash to the national body. So ọ bụrụ na iwu side Ama Ụzarị, Guardian Religion, African Traditional Religion dị n'Ama Ụzarị n'Imo State. Kere ebe mma agụ ghara ibie. Oke, ka anyị batara Anambra State. Ije na Nnewi, ọ dị ya.
ọ dị ya. Ị bịakwazie na Oraifite, yes, ọ dị na Oraifite. Ọ mụ ga-abụ station chairman na Oraifite. Yes. So ihe niile abụ ihe kwesịrị ma ọ dị n'obodo dị iche iche, mana ọ maka na enwere ike nwere idea. Now, ana m achọ ịgwa gị na ofufe otu chi a bụ ndị na ihe ha kwenyere n'ime anyị ga-agụrụ gị ya ka ịghọta ya, maka na o nwere ike nwere idea. Na-enweburu ụka a na-akpọ ụka ọdịnala. Ka nkọwara ụka dị settings wee dị. Ọ bụrụ na nke ụka ọdịnala dị na Oraifite, ebe ọ dị bụ na Nkwedo na-ekwu Edo. Nyara Edo nwere ofu compound. Yes, nyara okwu Edo adụsị obodo nwere ofu compound, ofu ebe a lụrụ ụlọ ụka Godian religion n'oke ọfọ n'ugwu. Onwe ndị na-akpọ ya oke ọfọ n'ugwu. Mana ka nkọwara ụdị setting. Ọ bụrụ na ịbụ onye ọdịnala batagoro n'ọdịnala, I'm inviting you ka ị bata na Godian religion. Ọ ga-enyere gị aka to mold your faith, maka na okwu ese na ọnụnụ. N'ịbụ onye ọdịnala abụrụ ọsọ mgbe iji efidi echi gị, ị na-akpụrụ iron sharpened iron. Ị kwesịrị ka ị na-eso n'ọgbakọ ụmụnna ebe ị ga na-amụta one or two. Ọ ga-eme gị okwukwe ga na-esi ike. Ọ dịrị enough na ijere na be dibịa agbachara gị afọ ịlụcha ọrụ ị na-akpụrụbe gị. O nwere etu okwukwe gị ga-esi wee na-etonite. O nwere ike dibịa rụrụ ọrụ ma ọ bụ ya spiritualist nwere ike ma ya adịghị enwe time gị na mgbe ọbụla ị ga na-ajụ ya ajụjụ one or two, maka na ọ dị busy. Mana ọ bụrụ na ije sonye n'otu ụmụnna dị etu a Godian religion, ị na-amụta dịka nsi wee kwu. Ekwuru m na onye ọbụla bụ onye ọdịnala Igbo kwesịrị ị na-eme like 70% of your spiritual work by yourself. Is only 30% ka ya spiritualist ga-emere gị nke o ji bụrụ spiritualist, ka o ji bụrụ dibịa. Mana majority you do it yourself. Ọ bụrụ na ị na-eji ihe dịka ụka ọdịnala, ị ga-afụ ebe a ga-akọwalụ gị ihe niile one on one. Ịmụta ya. Enwere ụbọchị ofufe, ụbọchị ndị mmadụ ji enwe chance, ụbọchị ụka, ụbọchị a ga-eji ezukọ n'obi nsọ niile nationwide. Abịa ebe ahụ akasị ụka ọdịnala, then atụ alụ onwe ebe na-agbagwoju anya ihe gbasara chi, ihe gbasara onye ụwa, ihe gbasara ihe ị ga na-eme mgbe arụsị alụghị ọrụ ma ọ bụ na mgbe ị nwere ego. Ihe ndị a ka a ga na-akọwalụ gị na-agbaghị ume. Onwe ebe ị nwere chalenji akọwalụ gị odo gị anya. Onwe ebe ị nidiri ka abanyere gị ukwu enyere gị aka. Ịghọtara ya? Mana ụnụ amasọ n'ụdị ihe ndị a dị. Ihe kpatara ndị anyarị ji wee rie ndị Igbo front and back, you know why ha ji wee succeed mgbe ha bịa. Hụ na mgbe anwa dị sistem eji eme ọdịnala mgbe a bụ onye na isi emesi onye ọbụla na n'ụlọ. Andị mgbe anwa ụmụ nwaanyị na ụmụaka esoro abịa n'okwu mmụọ. So ọ dị izi ibure nwa ọsị ha, ọ dị izi ịkọnvinsi ya. Mana ịbịa kịta, so duto na anya ọdịnala matalụ the lapses merụ ndị anyarị ji wee succeed massively mgbe ha bịara anyị. All the same system ka anyị ji bịa kịta na-akụziri ndị mmadụ ka ụmụazị malụ usoro ọdịnala, malụ ihe ọdịnala is all about. Ọ ga-eme na ama ebure nwa ọsị ha easily. Do you know na ụka ọdịnala na-enwe children classes? Ịma ị nwere idea? Ịma na-enwe children classes? Ọ bụrụ na Lagos maza ma olile jee ebe ahụ ị ga-afụ na-enwe children class ebe a na-akụziri ụmụazị ihe bido na nwa otonite ka ọ ghara ịhapụ ya aka. Ị nwere idea? Yeah, so Godian religion ebe a ga na-akụziri gị some certain things bit by bit ka ị wee si ike n'okwukwe, maka na okwukwe sitere n'ọnụnụ. Ị ga-amụ ya. Nke a bụ ihe ị kwesịrị ịma gbasara Godian religion. So ọ dị ịbịa na okwu Godian religion ọbụla ebe ọ na-enwe Godian religion, a na-enwe ihu ana ebe a dọrọ ana, maka na ana bụ isi mmụọ. Ana obodo ahụ abịalụ na befa a ga-adọ ana nke ndị ofufe nsọ otu chi. A ga-enwekwa ana ebe a dọrọ ana ndị ichie. Ebe a ka a na-anọ wee na-achụ aja maka ọdịmma all the faithfuls, ndị members.
ịfụ na ị ga-enwe ike iso ewu na aja a na-achụ n'igwe maka ọdịmma gị. So ọ bụrụ na ịnụbọ maka Guardian Religion, gee ntị taa. Anyị ga-akụrụ gị ihe anyị na-akpọ Guardian Religion Beliefs and Philosophy. Ọ dị 13 a ka ị ga-anụ maka what you don't know is only a mystery to you. Ọ bụrụ na ị gee ntị nke ọma ka ị nwee ike na-anụ ya. Bịakwuo closer. Ka ị nwee ike gụọ ka onye ọbụla na-ege ntị. Ige ntị ọfụma ka ịnụ ihe niile ajụjụ ihe ị ga-aghọta mma akọ ọkụ ya one after the other. So bido na nke mbugolo. Nke a bụ nkwenye na isi ozizi nke ofufe nsọ nke ndị na-efe otu Chukwu, Guardianism. Nke izizi, ndị ofufe nsọ Guardianism kwenyere n'otu Chukwu kasị ihe niile, onye anyị na ya na-akparịkọta ihu na ihu na-esighị n'aka onye ọbụla. Yes, ihe nchọ ka ịghọta ebe a bụ na otu Guardian Religion believeru n'ofu Chukwu dị. He is the unmovable mover. Onye ike niile si n'aka ya abịa. And also ofu Chukwu a ka ndị ọdịnala Igbo spirituality na-efe. O nwere ihe dị iche n'ofufe. N'inye nsọpụrụ, o nwere ihe dị iche. Mana worshiping, ọdịnala Igbo, we worship only God Almighty, the creator of the whole universe. Anwụ na ngwọ na nkwụ na-abịa. Akụwago m ya mbụ. Jekwa na nkụzi m ebe m kụwara gbasara weda ma ini ọdịnala Igbo anyị na-efe ụmụ mmụọ ma ọ bụ ihe akpụrụ akpụ. Answer bụ no. We worship only God Almighty, the unmovable mover. Ndị ọzọ niile bụ ndị anjelu nke Chukwu. Nke ndị agbụ ugwu ka anyị na-akwụnyere ha, but we are not worshiping them. Thank you. Nke abụọ. Nke abụọ, apụghị ịhụ Chukwu anya, apụghị ikewa ya ekewa, apụghịkwa ịmata ụdị ya n'ihi na o nwere anụ ahụ. N'ihi nke a, apụghị igosi Chukwu site n'ihe ọbụla esere ese, nke ọbụla akpụrụ akpụ ma ọ bụ nke atụrụ atụ. Ị ghọtara isiokwu nkwenye ndị otu Guardian Religion? Guardian Religion kwenyelụ na Chukwu okike pụrụ ime ihe niile, na o nwere onye ọbụla nwere ike isi na etu aka Chukwu dị. Ha bụ those things a na-esele gị na catechism. Ese nwoke gbara afọ ọnụ, old man asị no, this is God Almighty. Ọ bụrụ eziokwu. Chukwu okike pụrụ ime ihe niile enwere any shape or form. O ji aka ediri n'onwe. So ọ Chukwu okike a nke pụrụ ime ihe niile ka ọdịnala Igbo kwenyere na ya, and ọ Chukwu okike a nke pụrụ ime ihe niile ka Guardian Religion ụka ọdịnala n'ọsọ ofu Chukwu a bụ ofu Chukwu dị nke anyị kwere. And anyị enwere ihe ọtụtụ ọbụla ma ọ bụ ihe oyiyi ọbụla nke representịrị Chukwu okike a, maka na o nwere ihe dị n'elu ụwa a ga-eji wee quantify ya. Nwere nke atọ, Chukwu enweghị nne ma ọ bụ nna. O ji aka ya dịrị n'onwe ya. Ọ bụ naanị otu, onwe ya mbido nke o ji enwe njedebe. Ihe ndị Guardian Religion believe na ya ka a na-agwa gị. Anyị believe n'ọsọ ofu Chukwu dị. Enwere Chukwu nna, enwere Chukwu nwa, enwere Chukwu mmụọ nsọ. Anyị believe n'ọsọ ofu Chukwu dị. And Chukwu enwere nne ka o ji enwe nna. Chukwu ji aka ya dịrị n'onwe ya. He is the unmovable mover, the creator of the whole universe, the Alpha and the Omega. Ọ ya anyị believe na ya. Na o nwere ihe dịka na-enwere person nke nwa nke mmụọ nsọ and ya. Na o nwere ihe dịka person n'ọsọ ofu Chukwu dị. Maka na ọsọ na ike Chukwu anwa ka ike niile si wee na-abịa. Ọ ihe abụ ihe ndị Guardian Religion believe. Na enwere ihe dịka person ịtọ n'ofu Chukwu. Anyị believe n'ọsọ ofu Chukwu dị. Elota m mgbe a na-eje catechism wee sị ọ bụ so ofu Chukwu dị, asị ee ọ bụ so ofu Chukwu dị. Daalụ. Nke ịnọ. Nke anọ, isi ozizi ofufe nsọ Guardian bụ iwu nke akọ na uche, nke kọwara na onye ọbụla nọ n'ụwa ga-anatarịrị ụgwọ ọrụ ya maka echiche, okwu ma ọ bụ omume ya niile n'ụwa. Guardian Religion nke ịnọ kwenyere na iwu nke akọ na uche, conscientism, na ihe ọbụla ịgbara ihe ahụ ị chọrọ ka eme gị na ọ ma adịghị mma, emere ya mmadụ. Guardian Religion belivuru ikwena ka obi ma gị ikpe, maka na obi na-egbu mmadụ. Kwụba aka gị ọtọ, imena ka imegide mmadụ ka obi wee na-ama gị ikpe. Anyị kwenyere na iwu nke akọ na uche. Anyị kwenyere na kama. Anyị kwenyere na ihe ọbụla mkpụrụ ọbụla onye kụrụ ka ọ ga-aghọrọ. Above all,
Guardian religion believe n'iwu nke akọ na uche. Yes, ịgba mbọ fụ n'ikpe amụrụ gị n'obi na imejọrọ, maka na imejọ ịma ama na imejọ obi ga na-ama gị ikpe. Ikwe na ka obi ma gị ikpe site n'ibi ndụ ọjọọ. Nke ise, ndị Guardian kwenyere na mmadụ ekwesịghị inye mmadụ ibe ya otito dịrị naanị Chineke. Mmadụ ekwesịghịkwa iwere mmadụ ibe ya dịka Chukwu. N'egoro gbadata ma ọ bụ ife ihe ọbụla akpụrụ akpụ ma ọ bụ ihe ọbụla esere ese dịka Chukwu. Nwere ihe ghọtara kịta. Guardian religion we worship God Almighty. Ọnya ka eji akpọ ha Guardian, ndị na-eso naanị otu Chukwu a. Guardian religion bụ ụka ọdịnala kwenyere n'ọsọ na ike Chukwu ka ike niile si abịa. Ihe a tụrụ atụ ma ọ bụ ndajelu nke Chukwu, we are not worshiping them dịka Chukwu, maka na anyị ma na ha abụrụ Chukwu. Ogwugwu abụrụ Chukwu, Amadioha abụrụ Chukwu, Udo abụrụ Chukwu. Ndị a niile bụ ndị angelu nke Chukwu, the entities of powers, ndị na-ejere Chukwu na mmadụ ozi. Yes, we are not worshiping them. Ihe a na-enye ha bụ self-respect. Ka mma alụ ga-atụ ka iwe ghọta ihe na-ekwu. Ihe Guardian religion kwenyere na ya. Anyị kwenyere n'ofu Chukwu, and also ofu Chukwu a bụ chi nke a na-efe. Onye akpatara na anyị na-ayọ anyị n'ọdịnala Igbo, ihe anyị na-ayọ ọgwụ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ọ bụrụ na ịhụ my follower, ị ga-aghọtarịrị na ihe na-ayọ ayọ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ọdịnala Igbo anyị na-ayọ n'aha Amadioha, anyị adịghị ayọ n'aha Ogwu, maka na anyị ma na ndị a niile bụ ndị njelu nke Chukwu na-ejere Chukwu na mmadụ ozi, but they are not God, they are servants. Ime ihe eji ghọta ihe m na-akọwara gị. Etu a Mr. President nọ n'Abuja, the minister, the governor, ọ bụrụ Mr. President. The governor, the minister, the commissioner can never be Mr. President. Mana ndị a niile bụ representatives of government. Mr. President nwere ike delegate PAMSEC, Secretary to the Federation, Accountant General, ka ọ bịa represent ya in an occasion. Yes, as a representative of the Mr. President, a ga-akwanyere ugwu n'eria, mana ọ bụrụ worshiping. Ịghọtara ya? So Ogwugwu, Amadioha, Udo, name them, all the entities of power, we recognize them. Anyị na-akwanyere ha ugwu maka na ha bụ ndị njelu nke Chukwu na-ejere Chukwu na mmadụ ozi, but we are not worshiping them. Gịnị bụ worship? Worship bụ mgbe ị kwenyere n'ihe ọbụla, kwenye na ihe a bụ the ultimate, the last bus stop, kwenye na ihe a bụ ihe ji ike niile. Ịghọtara? Ị ga-enye respect. Example, ndị Yoruba na-ahafụ nwanne ha okenye be ha, ha ehunatara ya mmadụ afọ na ọ bụrụ worship nke ha na worship ya. Ihe a na-akwanyere ya bụ ugwu, maka ihi na ha kwenyere na mmadụ ịbụ okenye bụ mmadụ inweta ngọzi site n'aka Chukwu, na Chukwu gọziri onye anwa wee mee ka ọ fụọ okenye. Ụmụnna anyị ndị na-ete isi na anọgo m ugwu, afụ nnukwu ala ha ji nnukwu mmadụ, ihunatara ya si ara nka dede. Ịghọtara ya? You are not worshiping. Ihe mere ihe ka ọ bụrụ worshiping bụ ihe dị gị n'obi. Ihe enweghị ịma na ụfọdụ ndị mmadụ na-worship ego, ụfọdụ na-worship nwunye ha ma nwanne ha. Ihe ọbụla ga-eme ka ime ihe ọjọọ, ọ bụrụ na ịfụrụ nwanne gị n'anya ma ọ na-ifuru nwunye gị n'anya to the extent na ị ga-eme ihe ọjọọ, you are worshiping the person. Ịma na ụfọdụ na-worship ego. If you can do evil because of money, you are worshiping money. Ịmara? So ihe ọbụla ịfụrụ n'anya karịa Chukwu is what you are worshiping. Ịghọtara ya? So Guardian religion, we recognize ụmụ mmụọ like ebe na Oraifite. Guardian religion nọ na the same compound with Edo Oraifite. Yes, we recognize Edo as angelu nke Chukwu, but we are not worshiping Edo. Maka na anyị ma na Edo abụrụ onye nwa bụ Chukwu, ma ọ bụ a representative. Ịghọtara ya? So onye anyị na worship na Guardian religion bụ Chukwu okike nke pụrụ ime ihe niile, nke nwere shape or form, onwere ụdị mmadụ ụdị a ga-ezi wee quantify ya. Atara afụ Chukwu anya, onwere ọkwu nne, onwere nna.
Nke isii, a ga na-edebe ihe ọbụla gbasara ofufe nsọ Godianism asọ oge niile. Otu Godian religion kwenyere na ihe ọbụla pertaining ofufe nsọ a otu chi a na-aga na-edebe nsọ mgbe niile. Nke ọzọ ịmarakwu ama na ọtụtụ n'ime ụlọ amụrụ na Godian religion ụka ọdịnala nwere holy book. Ihe ama na unu enwere idea. Yes, some of ndị our early fathers bụ ndị dere double holy books like Emma Okpara ha, BC Iwu na Dr. Nnamdi Azikiwe. Godian religion nwekwuru hymn book. Ama na ị nwere idea. Ịghọtara ihe a na-akọwara gị. Godian religion nwere hymn book. Godian religion nwere akwụkwọ Holy Nkomi a na-akpọ Holy Nkomi. Nke ka mmesi mara ya atụ ya. Holy Nkomi a dịka akwụkwọ ị na-akpọ Bible. Ịghọtara ka ọdịnala si kwado. Daalụ. Nke asaa, mmadụ na Chineke ga na-enwe mmekọrịta oge niile site n'ife Chineke ụbọchị niile nke ndụ ya, ọbụnadị mgbe ọ nọ naanị ya maọbụ na mgbe ndị ọzọ nọ. Mmadụ ekwesịghị ichezọ inye Chineke kere ya ekele na otito mgbe niile. Ya, Godian religion believe na a ga na-enwe personal devotion. Ndị na-eso nkụzi mana na-akọwalụ ndị mmadụ uru ọ bara inwe ide eme spiritual exercise. Spiritual exercise simple means mgbe you set that aside a particular time gị na eji enye Chineke ekele. Oge gị na iji achịgharị obi gị na ụmụ mmụọ ji akparịta nkata, personal devotion. Nkwukwa na Godian religion kwenyere na onye ọbụla bụ onye bụ ndụ aghaghị ichefu inwe mgbe onye na Chukwu ji akpa nkata. Nke ịbụa, na onye ọbụla bụ onye dị ndụ na-enwekwa sonye n'otu ọgbakọ dị etu a dịka Godian religion mgbe enwere ike ịnọ n'igwe wee chigharịa uche, wee kpaa nkata, wee tokwazie Chineke dịka igwe. Na ọ dị nnukwute mkpa. Nke asatọ, mmadụ ga na-agbanarị otu ndị na-agba izu ọjọọ makwa ndị na-eme ihe ọjọọ. Mmadụ ga na-emeso ibe ya omume dịka o si chọọ ka Chineke meso ya onwe ya omume. Mmadụ ga na-asọpụrụ nne na nna ya na ndị okenye ka ihe wee dịrị ya mma n'ụwa. Ịfụna ihe ndị Godian religion believe na ya. Ị ga na-asọpụrụ ndị okenye. Ị mara ihe ahụ ị chọrọ ka mmadụ mee gị, ọ ya wee mee gị ọ dị gị mma. Ihe ahụ ị ga-eme mmadụ. Mana ị mara ihe ahụ ị chọrọ na-eme gị na ọ ma adịghị mma, emere ya mmadụ. Maka na Godian religion bụ ụka ọfọ na ogu. Ọnya kpatara ụfọdụ ji akpọ ha ụka ọfọ na ogu. Maka na ha believe na kama ha believe n'iji ọfọ jide ogu na mkpụrụ ọbụla onye kụrụ ka ọ ga-aghọrọ. Ihe a bụ so na nkwenye ndị Godian religion kwenyere na ya. Maka ihe ọ bụrụ na ị bịa for justice, you must come with killing hands. Number 9. Mmadụ ga-eji ezi obi ya dị ọcha na ịkwụba aka ọtọ jeele ala nna ya ozi, gara iri ngarị ma na-asọpụkwala iwu obodo. Godian religion na-ekwu ha kwenyere na mmadụ ga-ewepụta obi ya niile wee jeele obodo ya ozi, ghara iri ngarị, that is iri bribe. Ihe ọbụla akpọrọ gị ka ijere obodo gị ozi, jee ya with clean mind, jee ya with obi ọcha. Isi na ka ije rie ngarị, ka ije rie aka azụ. Ịmara etu ihe si wee dị si etu a mee ya. Ọ ihe Godian religion stand for. Nke iri, ndị ofufe nsọ Chineke ga-agbarịrị mbọ gbanalụ ịbọ ọbọ mgbe niile. Naanị ndị nwere ndidi na-atụkwa egwu Chineke ga-eketa ma ritekwa uru n'ụwa. Godian religion kwenyere na nke iri wee kwuo na onye ọbụla, ọ bụrụ ntị m ka ntị ụnụ, n'ihe dị na ya bụ na ọ bụrụ onye kụrụ ka ọ ga-aghọrọ. Ime ihe ị kwesịrị ime ka i wee nwee ike wee rie uru dị na ya bụ ezi ihe hụ na ime. Nke iri na otu, mmadụ nwere mkpụrụ obi na-adịghị anwụ anwụ nke na-abịa ụwa ugboro kwuru ugboro, ebe ọ na-anọ na-agba mbọ ịwụcha onwe ya atụtụ njọ ya ọbụla. Ihe ọbụla mmadụ metara na ndụ a, ọ ga-anatarịrị ụgwọ ọrụ ya na ndụ a ma ọ bụ ọlọghachi ụwa ọzọ. Ka ike si dị. Godian religion kwuru na iwu kwere n'iwu nke akọ na uche na ihe ọbụla bụ ihe ọbụla mmadụ mere n'ụwa na mkpụrụ ọbụla onye kụrụ. Ijego na Galatians 6:7 ya afịa na mkpụrụ ọbụla onye kụrụ ka ọ ga-aghọrọ.
and the Godian religion kwenyere na kama. Yes, ha kwenyere na kama, kwenyekwa na reincarnation. Na mmadụ nwere ike ịbịa ụwa ugboro kwuru ugboro ebe ọ na-achọ perfection, izu oke niile dịka iwu eke siri. Na mmadụ nwere ike amụọ mmadụ ọbịa ụwa ọ bụrụ na o zuru oke, ọ nachi ya kwa ụwa ọzọ, as long as na onye ahụ exhaust bụrụ all the time allocated to you, because every human spirit will allocated time given to you to perfect yourself. Maka na ọ bụrụ na ị perfect yourself, ọ balụgo uru. Gịnị na-ebu? Anyị na-ahụ alaeze n'ụwa na ọkụ mmụọ n'ụwa dịka ngọzi maka ezi ihe imere ya na afụfụ maka ajọ ihe imere nke na-esi n'aka Chineke abịa, onye na-ebi ihe ziri ezi. Ọdịnala Igbo kwenyelụ, Godian religion kwenyelụ na enwere ihe dịka hell, enwere ihe dịka ọkụ mmụọ. Ọdịnala Igbo kwenyelụ na ngọzi na-agọzi mmadụ n'elu ụwa maka ezi ihe onye ahụ mere, na-akwazi onye ahụ ụgwọ ihe ọjọọ maka ajọ ihe onye ahụ mere. Onye akpatara n'ihe n'Igbo kwenyelụ na onye ọbụla biri ogologo ndụ ife gazierie, na ihe ọ pụtara na onye ahụ nwetara the favored by the gods. So ọdịnala Igbo kwenyelụ na mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọrọ, and ihe ọbụla onye deserve wụ onye ya abịakwutie. So ọ bụrụ na ime mma na mma ya abịakwute gị, ime njọ na njọ ya abịakwute gị. Gịnị na-atọ? Isi ije mmadụ n'ụwa bụ ịchọ ụzọ ọ ga-esi tozuo oke wee nọnyere ndị bụ chi n'ala mmụọ, ebe ọ ga-anọ ọnọdụ izu oke n'ime mmụọ, udo na aṅụrị mgbe ebighị ebi. Ị nụrụ ihe o kwuru, ọ bụrụ ntị m ka ntị unu. Ihe a bụ iwu nke 13, okwukwe, philosophy and beliefs of Godian religion. Anyị kwenyelụ na isi ihe eji wee kee mmadụ n'ụwa, ọ bụrụ na ị gebụrụ nkụzi ebe nkọwara why man was created. Yes, ọ Godian religion kwenyere ya na ihe eji wee kee mmadụ bụ ka mmadụ wee bịa n'ụwa wee chọọ perfection. Ọ maka na ezughị oke a ka eji mmadụ ji eri reincarnate back. Na ọ bụrụ na mgbe ọbụla ị chọtalụ wee perfect onwe gị, isonye n'otu ndị bụ chi, isonye n'otu ndị ichie, na onyenwa bụ the highest perfection every human spirit ga-perfect. Enwere reason why you are here on earth. Ihe eji wee ke gị iwu ka ị wee bịa n'ụwa, experience ya mature, and they mature perfectly, na-enweghị atụtụ. Ị mara na ị ga-esonye n'otu ndị bụ chi, otu ndị ichie, ndị ụka kpọrọ the sense. Na onyenwa bụ the highest perfection onye ọbụla bịara n'ụwa, every human spirit, that is the highest perfection ọ ga-enweta bụ itozu oke isonye n'otu ndị ichie. O nwere ihe ịghọtara? Ka ị gere ntị wee ghọta ihe a bụ ihe Godian religion believe on ya bụ iwu ọdịnala. Kedu ihe ị ka na-eche ịjụ ese from your own end, the nearest Godian religion unu ofufe dị nso n'ebe ibi, ka ị je regista afa gị, ka ị na-esoro ụmụnne ndị kwenyekwalụ n'ọdịnala Igbo, ebe a ga na-arub mind together, ebe ọ ga-abụ ịpụta inwe ajụjụ ịjụọ akọwala gị, isi n'ụzọ dị etu a wee na-eto, isi n'ụzọ dị etu a wee na-eto. Rome was never built in a day. Ihe niile Ogbuefi Eze-Ana Ugochi tubere ma today, Godian religion help wee moduo m when I came back to my root. Yes, Godian religion bụ otu ndị privilege, otu ọdịnala ndị privilege, when after ka m gụchara other spiritual books wee bata n'ọdịnala Igbo, the first point of call Chukwu Okike na mmụọ ndị mụ na ha so leadere m Godian religion. Onye kpatara m enwere ike ịhapụ nata Godian religion tụrụ ụwa agwụ. You know why? As we speak, maybe another day I will take my time to explain to you. Today, ana m eje ọzụzụ ịbụ a priest na Godian religion. The first time m bata na Godian religion bụ mmadụ gwara m maka ya, wee jee na station n'ọzọ ụbụrụ, mesịa jee nke Oraifite, mesịa duto na Mbezi na Abuja, wee jee ebe ha nwere ofufe na Jabi
opposite Ukraine embassy. Ebe a ka m na-eje ofufe ụbọchị ụka ọbụla na-eje ebe anwa ukwu wee na-esi ike wee na-amata so many things gbasara ọdịnala Igbo. Anyị nwere ụbọchị eji echikwa ndị ichie. Ị nọrọ ebe anwa eje n'ebe a dọrọ ana ndị ichie chukwa ndị ichie, ị na-afụ ka esi eme ya, so that subsequently you can even do it at home. Ebe a na-eme practical. Ịghọtara ya? So ihe na-achọ ịkọwala gị bụ na n'ichigata n'ọdịnala Igbo, coming back to your root, adịrị enough na ọ ga-enwerịrị ọgbakọ ụmụnna ị ga-join. Na site n'ọgbakọ ụmụnna, faith comes from hearing. Whatever I learned today is what I learned from Guardian Religion. Ha so wee mold my foundation mgbe m batara n'ọdịnala Igbo. Yes. So gụọ ọtụtụ akwụkwọ, gụọ akwụkwọ a na-akpọ nkọmi. That is the holy book, dịka Bible. Then where the hymns. So Guardian Religion bụ ọgbakọ ehibelu nke ụmụnna ndị ga-eyuzukwa dotu usoro anwa ndị anyadịchi wee gbaa anyị uru, maka ndị anyadị bịara wee fụ na enwero central government, enwero central leader in Igbo spirituality. Onye ọbụla na-emere etu o si dị ya, etu onye si gụta onye ome, and all because of na adị divided. So ndị ụka anyarị wee bịa wee saba ndị be anyị isi individually wee winuo. Ha nwa bịazie bụrụzie their own format of ịbịakọta ọnụ ịkachi ụmụazị from young. Anyị bịazie ka ego maka school, agwazie gị maka CRK. Ifuna the system ha ji catch them young, ha wee marụzie na ndị aka achị young will later be fathers of tomorrow, leaders of tomorrow. Etu aka ndị ọdịna ndị ụka anyarị si wee kọnka ndị be anyị. Yes. So ọkwa the same method ahụ ha ji wee kọnka ndị be anyị ka ụmụnna anyị ji wee si oke ka anyị na-agbakọwa ọnụ, and enwere ka anyị esi gbakọba ọnụ na ọ bụrụ na enwere this ụka ọdịnala African traditional religion na-eregistered from government. Ebe anwa ka Dr. Nnamdi Azikiwe ha, Emeaghi Ọkpara ha, Herbert Macaulay bụ isi iwu nna ha, Uche Okafor ha tụ aka si wee jikọọ ọnụ wee regista ya na gọọmenti. Ọ bụrụ African traditional religion, ụka ọdịnala, ka ha wee nwee ike ịdị free ịgbakọ wee discuss gbasara ọdịnala, wee nwee ike na-enyere ibe ha aka ka ha wee na-eto na mmụọ. Mana o nwere ike inwere idea na enwere ụdị ihe na-etu a. Yes. Awụrụ na ọkụghị mana ọ bụrụ na eweta Aiza, ukwu Aiza, ịchọọ ka ịgbaji Aiza n'ugwu, ime agbajiwu ya. Mana ị na-abịara Aiza one gbajisia ncha. So ihe kpatara eji wee napụwo ndị ọdịnala mgbe mbụ ndị anyarị batara n'obodo abụ na onye ọbụla nọ n'onwe ya. Ụfọdụ ndị mmadụ ka na-eyuzu wọd na ọdịnala enwere ụka, onye ọbụla n'isi ya. All that mindset mere ndị anyarị ji wee bịa rie anyị one and one, wee rie ndịkọrọ ya ndị nna ahịa. Mana ọ bụrụ na anyị jikọọ ọnụ dị n'igwe, ịfụ na ọ ga-afịa ahụ mmadụ idismemba anyị, ọ dịrọ possible. So onye ka ndị nna ahịa ji wee kpọkọta wee hiwekwa African traditional religion a ka ọ bụrụ ebe ụmụnna na-agbakọ tụọ alụ, bụrụ onye nche nwanne ha. Ịbụrụ onye a na-akpagbu, ha gbatara ha ọsọ. Onwe omemba nwụrụ ha ejikọ aka ọnụ wee nye ya bụ onye. Ihe niile abụ ihe a na-eme ka anyị wee nwee ike yusukwa the same method ahụ ndị anyarị ji wee bịa rie ndị be anyị, ka anyị ji gwọọ the same method wee kọwara ụmụazị na-eto eto. Dịka nsi gwa gị na Guardian Religion nwere children classes na various stations ebe a na-akụziri ụmụazị na-eto eto from primary school na ihe niile ndị abụ ihe a kwesịrị ịma na nọọsụ ofu Chukwudị. Ama na ụfọdụ n'ime na anụbụrụ maka Guardian Religion. Ọ dị, ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere na nkụzi taa, ma ọ bụ ihe ọ bụla ị chọrọ ịma gbasara Guardian Religion, agwara m ọnụ dịka nsi wee mara na mụnwa abụrụ m ordinary just common dibia. Yes, abụ m dibia, ahụ m aka ji ọfọ, ahụka m onye nchụaja. Very soon ebidogo m ije ọzụzụ dịka onye nchụaja as officially ordained Guardian priest. Mma na-akarịkwa na along siri ụbọchị ọ ya dị wee mee. Ndị na-esonyere m na YouTube, ije na YouTube ị ga-afụ many occasions m mere, ma mgbe m mere birthday, ma mgbe m mepere ụlọ, ịfụ na-abịakwa wee ka ụka ọdịnala anya bụ mmemme. O nwere ọdụ mmemme m na-eme adị abịa aka ụka ọdịnala. Ịghọtara ya?
nwere mmemme na-eme adị abịa ka ụka ọdịnala na ya birthday m this year agaghị akakwa ụka ọdịnala ịghọtara ya ka m kwụsị ebe a onwe ajụjụ ị nwere na nkụzi a nkụzi gbasara Guardian religion ma ọ bụ na ị chọrọ ka ị malụ station the closest station dị gị nso based on your location chat me on WhatsApp mma enwe ike ịsearch na station dị nso wee sendiele gị the contact person maọbụ adreesị ka m kwụsị ebe a inwe ajụjụ maọbụ na ịchọ ka agbalụ gị afa miri emi sendele m meseji na WhatsApp 08057837672 I repeat 08057837672 ma ọkwanụ 08138243871 ka m kwụsị ebe a ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu asị m ya bụ ọfịa dịka enwe amara ya asị m na kakaka ya amaghị na jijiji ya amaghị na ọgwụ a gwara agwa anyị ebugo na anyị ndị isi na anya anyị egbu anyị na onye echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe onye si na ya ama dị ndụ anyị adịgbu onye a na ndụ onye si ihe anyị ji wee nọrọ anyị nọgbuo onye a na ndụ ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu asị m na ọ bụrụ na ọnwa egburu oji eji wee chụ aja emechaa na ọ ga-ekwu ome udo dịrị ụnụ